Have you heard about MONI? Which money? MONI is an acronym. Also, MONI, Maka Odimma Ndi Igbo. Nkata ndị chọrọ ọganiru. Nkata ndị na-edozi obodo. Nkata ikwu na ibe. For good governance. For economic development. Ọ ga-adịrị anyị mma. It is time. it's time. It's time. It's time. It's time to revive Igbo history. Igbo kunie, oge elugo. Join us on The MONI Show every Saturday 8 p.m. Nigerian time, live on Twitter Space at Kunie Media. Also streaming live on YouTube and Facebook. It's The MONI Show. Maka Odimma Ndi Igbo. Let the conversation begin. Maka na bụ MONI Igbo.